nke echiri na zere n'ụbọchị taa na onwezi onye chọrọ ịta ahụhụ. Onye ọbụla na-achọzi ebe ọ dọọ ịsọ, ebe ọ ga-eme ihe a ka o bido fụ ihe a, o chefuo na ndị oyibo sị nothing comes easy. You have to work for that. Work for that thing that you want in your life. Ihe ahụ ị chọrọ, ị kwesịrị ịta afụfụ ya, because ihe tara afụfụ ya mgbe ị nwetara ihe ahụ ịma mma ka esi eyuzie. Ife tara afụ ka wee nweta, ị ga ama ka ị ga-edowe ya ọfụma. Ọ bụrụ na ị wọchị, enwe ndị a ga-abụ abịa na ịfụ onye ọbụla enwere moto nyenata mmadụ moto, ọ na-anya ya anyhow, ọ fụgara ọpọma anya maka na ọ mara ahụfụ onye nwe moto ahụ na-ata, ahụfụ onye nwe moto ahụ ka o si arụ ya, o buru ọ na-agwa ka o si wee sụ ya, ọsatara na ọbụla nke ya. Otu a ka ọ dị ihe na-eme n'ụwa. Ị na-achọ ife, ị na-achọ ya ọyịsa ahụ, inweta ya ọyịsa ahụ ịma mma bikos na ị tara afụ wee nweta ya. Nwanne m, achọrọ m ka ige ntị n'ihe m chọrọ ịkụziri gị na nke ga-enyere gị aka. Chi a na-echi akwa ihe ahụ na nke m na-akụzi. Ọ bụrụ na ị na-esonyere m ọfụ, gaa chike ife ndị m kụzigburu mbụ, ị ga-amụta ihe na ya nụ. Chi akwa ka ị wee nyere onwe gị aka, nyerekwa ndị ọzọ aka. Achọrọ m ịgwa gị, ọ bụrụ na ị so na ndị na-aga eje agwọ ọgwụ, all this juju charm ka ihe a wee bịarụ gị, ma ọ bụ na iso na ndị ga-abụ ije gbara ihe n'aka, jegote ihe a na-asị na-emegbu nke a na onye gbarazi ya n'aka, ị na-afụ ife ọma, ma ọ bụ na ị na-afụ fegọ, ma ọ bụ ka ị ṅụọ ọgwụ, ma ọ ka ime nke a ka ife a wee merụ gị, ma ife dị otu a wee merụ gị. Achọrọ m ịgwa gị taata na ihe ọbụla ị mekwara na ị ga-akwụ ụgwọ ya, and oge ahụ ị ga-akwụ ụgwọ ya ruo, ije n'ụba ọgụ maka ya ka ị ghara ịkwụ ụgwọ ihe ị metere ọka njọ. N'aka m ji were na-asụ onye ọbụla, unu etinyezina aka n'ihe ọjọọ, ihe ga-akọtagbu unu afọ n'ọdịnihu. Oge ahụ rube, ịgbagharịba. Mana ọ bụ gị mere onwe gị, ị na-agwọ ọgwụ, ije na-eweta ọgwụ a na-eresi gị sị gị na ọ bụ na imete nke a ka na ụmụ nwoke ndị ọyị gị ọya s ga-ebido chọtaba gị, na a ga-ebido onye ya ga-eno, onye ga-ego, onye mere nke a na ime nke a na nke a ga-eme, ime nke a na nke a ga-eme. Ị na-amakwa na o nwere na ihe akwụkwọ ụgwọ ya, ihe akwụkwọ ihe ị na-emekwa. Ị na-agwọ ọgwụ, ije na nke dibịa ekuchiri gị oke ite, gwọọ nke a sị gị kowe ekowe, gwọọ nke a sị gị tinye n'ọnụ, gwọọ nke a sị gị gbanye n'aka n'ọkwa protection. Ihe niile na ihe akwụkwọ ụgwọ ya. Ọ bụrụ na ịmarụ chi gị, ị niile ị na-agwọ ọgwụ. Ọ bụrụ na ịmarụ chi gị, chi ga na-emerụ gị ife niile ahụ ị chọrọ, both protection ahụ, favors, ọ ga na-anatarụ gị oke gị na mmụọ. Ị nwere ọta anyị ije na-agwọ ọgwụ, mana ọ maka oke ọchịchị onwe ozo chọrọ ịta afụfụ. Unu ebidozie na-etinyezi aka n'ihe ọjọọ, na-agwọzi ọgwụ nke ga-atagbu na ọgwụ n'ọdịnihu. Onye ka ọ ga-abụ onye gwochazi ọgwụ, ọ bụ na onye Chukwu dere na ọ ga-abụ ọgaranya n'oge ya ahụ erube, maka na asụ onye bụrụ chi ụzọ ọgbọgbu onwe ya n'ọsọ. Mgbe ihe ahụ erube, esi chi gị mba, n'oge ahụ ị chọrọ ihe ahụ erube, gị ije gwozi ọgwụ wee dọta ihe ahụ. Onye ga na-eme ịdọtazi ihe ahụ, ọ dị anọte aka, ihe a dị anọte aka, irifusi ekwu ya, maka na ịtara ahụhụ na ihe chi ji wee dobe ya oge ahụ, because ife niile nwere mmụọ n'ụwa mmụọ, na o nwere oge ife niile ji eme, and ife na-ebu ụzọ eme na mmụọ bifo ọpụta ife. Ọ bụrụ na chi gị nwere usoro ọ ga-eji wee mee gị ịta ahụhụ, so mgbe ife ọma ha ga-erutezi n'ebe ị nọ, ị marụ ka esi eri uzu ya, ị marụ ka esi edokwu ya, ị marụ ka ị ga-esi wee na-eri ya. Mana ụwa anyị nọzi na ụmụazị 14 years, 12 years, 15, onye ọbụla na-agbazi na ọ chọrọ inwe ego,
I want to drive car. I want to be like this person. Onye na-achọ ịdụ ka ya tọkwara gị, ọ tọwụ times 5 ka ị calculate age gị na age onye ahụ, mana ị chọrọ ịdụ ka onye ahụ, ịmakwa ihe onye ahụ ga-atụrụ before o nweta ife ọma ahụ ifuru ọ na-eme. Ụfọdụ afọ ndị tiri aka ha n'ihe ọjọọ were eme ma chọọ ka ha tinye nke ha. Ndị ya aghọkwa ala next 5 years ya akakwa nkụ, kachasị ụmụ ikorobịa, ijiri maka nwaanyị ka iwe ime onye a impress ka gị nụ ka ọ wee fụ gị n'anya, ma ọ ka iwe bukọrọ ụmụ nwaanyị niile. Jụọ onwe gị ajụjụ, ndị niile ahụ, ụmụ nwaanyị niile ahụ gị na ọ bụ na ị ga school, girls and boys schools, ọ bụ na ị gara mgbe edu na ụmụazị, chekụrụ ndị niile ahụ gị na ha nọ na school mgbe ahụ ị na-akpọ ndị ọgbọ gị. Ha nụchabeghị ọdịnala, mụtacha ụmụ sef, ịfụzi ha sef, ịmụ ndị tọkwara atọ, mana ịfụzi ha onye fụ ya asụ na onye ahụ tọrọ gị, ị na-akpọzi ya mma. Ọ bụ otu a ka ihe okorobịa na-eti etedo. Mgbe ị na-eme ịchọrọ ka imegide onye ọka ka ime onye impress ka onye a, ihe niile oge ihe arụkwa nke a gbasaa, ịbakwa na stage. By then o nwere ike ọ na onwezi ihe niile imebigasịrị, mgbe ị na-abazi age ahụ, ị na-regret na ọkwa na ime ya ona. Nne m gwara m, my grandmother gwara m sị m na abịa na ọyị a na-eyi, achọrọ m iji ya ogwu nwee ike wee ghọta ife m na-ekwu, na ị ga-ayị ọyị ka unu ha wee ruo na aja. Yọọ ikun ji wee gụ nta akara, yọọ ikun ji wee gụ primary school, yọọ ikun ha wee gụ secondary school, yọọ ikun ga wee do university, yọọ ikun ha wee chọọ ọrụ, yọọ ikun ji wee rụwa ọrụ, yọọ ikun si wee nụ nwaanyị. Na ọyị ikpeazụ a na-ayị bụ ọyị nka, ka unu taziri nwa, ka unu ha wee nụ nwaanyị na-emezi ọyị ikpeazụ na-ayị. So ife ọbụla ị na-eme, mana ife niile nwere stage, ejina bụrụ gị chi ụzọ, na iburu chi ụzọ gbagbuo onwe gị n'ọsọ. Na-eme ihe nna agwa gị, wepụ aka n'ife ga-ataba gị ahụ. Ị na-eme ife na-echeta ọdịnihu, makwa na ọdịnihu ahụkwa sokwa n'ụwa ọzọkwa, maka ife ọbụla ị metagburu ịtacha afụfụ ya n'ọdịnihu ahụ, ụwa ọzọ ị ga-apụta ịtawakwa afụ. Wepụ anya n'ife ọbụla bụ ọgwụ a na-agwọ, maka na ọchụ n'ike na-ana n'ike, ka ị nwee ike nyere onwe gị aka, nyerekwa ndị ahụ ma ụmụ ị ga-amụ aka, ma nwaanyị ị ga-anụ. Achọrọ m ka ị na-etinye ife ọbụla nke m na-akụzi n'ọrụ, na-eshi ya ka ị wee na-enyere ndị ọzọ aka. Ọ bụrụ na ị folo m, na-esonye m, gacha n'ihe ndị nke ọzọ m kụzichara, na ị ga-amụta ife nke ga-enyere gị aka. Ọkwa ndị ọzọ ka ha sonyere m chi ya, nwanne m nwoke, nwanne m nwaanyị, na okike ji wee na-agbaziri unu ụzọ nke ga-enyere gị aka maka ọdịnamma gị, maka na ọdịnihu, maka na ụwa ọzọ ị ga-apụta. Maka ife na-eme n'ụwa, onwe ndị na-ata afọ ihu uwe ochie, ka ị na-ege ife ọbụla nke m na-akụzi, tinye ya n'ọrụ, na ọ ga-adịrị gị na mma. Daalụ.